ndaba ntị ọ dịkwa ntị ọ dịkwa onye ajụrụ ya na-ekwu igbu na-ejigwa onu mmara na Fenfe Pericoma nwata tụrụ na ngada nna ya na-ekwu ofu nwanne ya tụọrọ ikoro tụọrọ ekwe wee nawa mmụọ ụmụnne m batasị ya na ka anyị kpaa nkata maka na nna m sị na ahụ ekwughị na-egbu okenye ekwuzi anụ ogbuo nwata ntị ike o ji wee wụ na onye a na-agwa ibi ọ na-eto ahụ mbọsị o ji eje weta ihe o dobere n'ajọ ọhịa esi ya ọkwa m gwara gị agwa maka na ọyị m na m ga-agwa gị ahụhụ ezigbo ọyị karịa ọyị m agwakwara m ga-agwa ntị ọ dịkwa mmụọ na-akwa nwada Soles ọnwụ mere ọ sị m longest time nne na enu nna m sị na nwoke buru egwu buru uche egwu echughị ụra uche chuo ya ụra anaghị eme na abụọ emekwa anọ m na-eme otu kamgbe ịhụnatakwasị ka nta ekwu ọnụ n'ihu akwụkwọ na ọkwa n'ebe onye kowere abịa ka uche ya na-abụ oge niile ma ihe dị na-akpa ọka zuzikwara oke ka eke unu mere Igbo ndebe anyị ama m na onye ọbụla pụtasịrị ofu nwa kpọọ madam m kpọọ ya ọ na-akpọ m na fon ebe a m megakọ kpọọ ya jụọ ya Igbo ndebe anyị ekene m unu asị m ka anyị bịa nọ isi ya ịghọtago asị m ka anyị bịa nọ isi ya ka anyị kpaa nkata Darity remedy manụ agha apa ma plan ma abata ha this week ma abata next week afụ n'obodo Igbo mụrụ nze m ọzọ ọtụtụ ihe ka m dị aga m kwuo taa onye gwedo ntị ọ nụrụ onu mmọnwụ onye gwedo ntị ọ nụrụ ka mmọnwụ na-akwa ịma na kamgbe ihe na-eme na eze agụ obodo Enugu nọ na-eme nke m hụziri gbara mara na ndị dibịa nọ na eze agụ pụtara bido protest na-asị na ha amakwa ha dị man enweghị ihe gbasara ha n'ihe ọ na-eme ndebe ha chibe ọchị emeburu m ka m kpọọ ofu onye aha specifically nọ na da vidio maka na onunu aha akwadarị n'ime ya emebe o so na ndị jari ya ndị ajọ ọyị na-adụghị ya ọdụ mgbe mmiri a na-eru n'igwe ịghọtago mana nna m sị na enweghị ka onye ha ụmụnne ya ama ha ị hụrụ n'ụwa enweghị ka onye dị ụmụnne ya ama ha ọ bụrụ na mmụọ Fenfe na-ezu ori emeghị ka ejuche ese na ụmụnna m aha niile aghara ife onye ofu onye ya asị gị nna anọ onye ohi ka onye ahụ ọ bụrụ na nna agba ama emeghị ka ejegasịcha jụọ ikwu jụọ ibe na be anyị ahụ ofu onye aghara isi gị nna ana ama ka onye a na-agba enweghị ka onye dị ụmụnne ya ama ha onye ezi ka a na-eruru akwa igwe kredo arọ bi na-agụ nri nwanne m ya adị so na-agwazi ha wụ ndị dibịa eze agụ apụtadoro ime protest si na ha amaghị onye ọwụ ma eze anị a ọ nọ n'ọhịa were na-arụ dibịa ọkwa n'obodo unu ka ọ nọ na-arụ dibịa ihe ahụ unu megawo just playing safety unu bịa ka unu play ya ka gọọmenti ghara itiri unu anya ka unu nwa dị safe but playing that safety adịghị wise all man for himself onye ọbụla kwuoro onwe ya maka na ebupụta arụsị si unu niile taa ịhụ na mmadụ abụọ na atọ ma ihe onye a na-eme ịghọtago enweghị ka onye dị ụmụnne ya ama ha I have told you people many times ihe o sọrọ gụzụ agwa gụọ ndị iro ka a na-eruru akwa ịbata n'obodo jụọ ajụjụ agwa gị na onye akwụkwọ ekperima ịghọtago na onye awa na-adịghị mma ọtụtụ unu ndị dibịa pụtara ime protest a unu ndị ọyị ya unu na-eje na biya ọ na-eje na be unu nwaweghị ndị ma ihe mmụọ mara ihe we omenala na-ahụgasị ihe na-eme na biya you people never suspected evil right ọ ihe unu na-achọ ịgwa m unu a suspect ha evil for one day enwetụtụ ka unu si hụ suspicion asụ onye na-eme ihe mmụọ nna na onye a na ọ na-arụrụ aka unu erezighị alam o ruo ka ihe mere na ọchịchịrị pụtara ihe unu pụta na-eme protest unu amaghị ya aka ya adịkwa n'ihe ọ na-eme this this gedo ntị nna m sị na ihe o ji adị mma onye pụta ọchụwa ọkụkọ ebe ọ na-abụ nsị maka na amaghị onye ya atọ ọkpa ya
onwe onye ma onye ọya nwa ya echi ọkwara ya ka o ji adị mma ihe onye na-eme arụ n'obodo egwu ya ha nata aka a na-agwa ajọ dibịa ajọ ihe ọ na-eme ọ na-eserata aka na nsị obodo ọhụrụ nwere onye omekome ji wee kwesị inwe onye ekwurekwu ịghọtara so ọ gbara m ara na unu ndị dibịa eze agụ pụtara ikwu ụdị ya you push you guys sit down ya nje nọrọ ọdụ unu dị 100 ebe ahụ if not 90 10% ma ihe onye ahụ na-eme unu ma ihe ọ na-eme concretely unu ma na onye ahụ ogbu ara ọbara unu ma na-ekwe nsu ịghọtago nna m sị na ihe ọ sọrọ ekperi ma ya yigharịa n'akwa na ine ya na ikiri ọkpa ị ga-ama na o jere aja ije ịghọtago ị ga-ama na o jere aja ije so how do they come ha pụta na akọbụzi ajọsị m nenekata ya sị ndị a reasonable who are they fooling ke alọkwa m live video m ga-agbakwa gị n'ọkụ manager m ga-agbakwa gị n'ọkụ nna sumo ebulu okwere sumo adịkwa ọnụ sumo adịkwa ọnụ ya sumo ebulu okwere ihe na-eteke risk okay so igbo ndị be anyị hapụrụ ọka sumo agba atụ anyị ka njide ya ebe ala aga weta 800 ma 1 million eji eje ego ya so igbo ndị be anyị ya bụ ihe na-agba m ara nsị ha bụ ndị dibịa jee nọrọ ọdụ achọghị m ịkpọ afa ịghọtago beto hapụ show m to the wall ma akpa aha so many of them will go by character by what they do mana ihu akwụkwọ ị ga-ama na ndị a these people are not genuine enwe crime behind ihe ndị a na-eme now ara na-agbazi m ha awụrụ na ya wụ okooko ejidekwuru gburu nwaanyị dị ime gbuo nwa o bu n'afọ were mmadụ na-edo trash si na ọ na-agwọ ọgwụ ka ọ sị na ọ na-eme gịnị anọ m na-ege interview ebe e mere ya ọ sị na eze ka ndị eze agụ na-azọ ndị eze agụ unu na-azọ eze ọkwa ya wee sị etinye ya ọp azọ ga-eze sị etinye gị ọp wee digie ana ebe ị na-arụ unu tinye mmadụ one wụọ ya kọnkriti si lie ya gụnwa ama ha sekuriti gị nọ na saịtị ama ha ọ ga-ege ntị mma ejiri gba ọchụ aka onye ụzọ dị ya eziokwu na-akwụ ọtọ onye ahụ ị hụrụ ọ ma ihe niile na-eme agwa m na ihe ahụ ị hụrụ awụhụ na ọ na-egbu ndị ahụ atọ na Sokaway. That thing is not Sokaway. Look at the location of that place. Ihe a inside building, ihe a temple ka ndị a na-ebuild aja ọta. They are building temple. Ịghọtago? Mana assistance a ga-agba eziokwu ọtọ na nke ikpeazụ a ga-agba eziokwu ọtọ. Enwere ike nkwucha nke a auziera mma pụrụ unu na internet mpụọrọ unu onye ọbụla na-emere mgbe ya. Ịghọtago? But that is it. That is it. Then anụkwanụ m ebe a na-adara gị somebody like Eze Fero na-egosi picture ya na the man no this no that nke bụ eziokwu ụkwa na mụnwa Fenfe ebe a nọ ha ana m apụta mmadụ asị maazị biko ka anyị see enu picture mụ na onye ahụ ese picture ọ pụtara na ama m onye ahụ. I do grant people that access but ihe a mere ha enyekwara m another reasoning. Ịghọtago? Onye gwara m another reasoning. I don't know the person, but I got young master. I send a picture with you. I say, and you don't know why the person is gonna post it. And they might get me in future. On your committee, a book there second year, a cover him or here. I'm a ways a pharaoh. I'm a ways a pharaoh. I'm here. But I'm always a pharaoh. No, we are more trust to here. I have to say it loud and clear. Is that a go? Manan me cook on your bonamara. Is that an Okokosnian hates no king here higher, no quack or hanuro near. Ka ha nụrụkwa ihe ya na-ekwu. The government of the day need ineba anya n'ihe a na-emezi n'omenala ha. Adịgboroja akarịa na ọtụtụ ndị mmadụ na-anazi ibe ha n'ihi kpọ ya n'omenala ka ha na-eme. Omenala anyị enweghị mgbe ọsị mmadụ jee gbuwe isi, omenala anyị enweghị mgbe ọsị mmadụ mebe arụ, omenala asị mmadụ jee mebe mpụ, omenala na-asọ arụ nsọ. Ụdị ndị ị hụrụ ha ya mmadụ dị ka eze anị ana ọ wụrụ mgbe ihe na-aga n'ụkwụ ụkwa mgbe eji isi mmadụ enwe isi onike ihe ha na gọọmenti na-eji awụ ihe anyị eje obodo ya ejidi ya egbu ahụ na enwe mgbe anyị atụgbuo n'okwute nwee mgbe ọ ya dị ka ọ ya dị ndị nze na ọzọ atụọ okwu ya niile wefee ya azụ ụlọ ndị mere nsi sef mee aja na-adịghị genuine or traceable a na-eji pure evidence a na-achụpụ ha n'obodo gbanyere ha egbe never to return ma ya hụzie onye nke eji crime ya n'aka mụ na ụnụ a na-akọ ihe a na-akọ
Eh? No be small, no. So, even some people that believe in here, no, Haji, Emeka, and Kamen, cause yeah, water can a build. Here, water can a build. So many chambers needs to be investigated. Hello? Yeah, I forgot the money. We'll talk later. Happy even now, we'll talk later. In a few minutes, in my bag. So, you wonder by say happy here, honey. I want to open everybody's eye. I will run the DB or Warahora. Ndana talk a make na. Government need dream everybody investigate. The level that had mean store altar. Yesterday, when me video agwa munna mostly haneji nda haneji altar nda haneji mother mean store no foreign oracle. But I dem happy na video surface kwa ebe na ekwu Indian night queen ya ka osi na ogene. Odo anya na ihe ahụ a foreign oracle. Ụmụazị dibia ọwara ọhụrụ adibia na ama ha na-eji ebute arụsị ebute. Ndị achọrọ imebi be ayo, ndị achọkwara igwu obodo ayo. Ndị achọkwara igwu obodo ayo. Nna gọọmenti akwụkwọ ha onye weta ego enye license ha. Any dream in pure scrutiny and screening. Mara mmụọ mara onye ọ dibia, mara kwana mgbọrọgwụ na mkpa ihe ọwa asị ya were rụọ ọrụ, mara nke ọ ka arụ. Ndị dibia ya anaghị into productivity of drugs, medications eji agwọ ya. Ihe onye ọbụla nọzibu na nsi na aja. Achọrọ onye ọbụla chọrọ ịgba moto ruo na enuru na buo ahịa dịrị n'ịntanetị ụwa na-ekiri ekiri. Now at the end of the day, una na-eme arụ na-eme mpụ. Una na-eme arụ na-eme mpụ. Ndị mmadụ na-ekpuchi ya. Maka Chineke kwotu mi ndị dibia eze agụ niile ahụ etiri nye ego nchabịa unu dị 50 nwụọ iyi if ọ bụ na mmadụ 5 6 amaghị ihe a nwoke a na-eme maka Chineke delete m Facebook app ma enweghị ka onye dị ụmụnne ya ma ọsọkwa ya wuru ndị mana ha na-abụ nọ na foreign sitting ọ ga m mụ na gị na 2-3 times I will tell you whom you are. Psychologically I will interpret you na onye ahụ ajọ mmadụ na onye ahụ ezigbo ọsọkwa gị pretend ba na iwe ezigbo mmadụ there is enwere onye ọbụla na-eme ihe mmụọ na-eme ihe mmụọ. How can I sit with you wuru ogbu mmadụ amara m? It can only take time. So ndị be I'm calling the attention of the federal government, not even state. Si nebara ndị dibia gwara ọhụrụ anya everybody ekwesịghị ịrụ ọnụ forensic examination na the whole chambers a niile ndị arụrụ ọhụrụ. O mewụrụ na mmadụ niile a na-achọ acha na-ebu ndị Fulani nọ ndị dibia nchara ha na be ha. Ịghọtago? Nọ ndị dibia nchara ndị a na be ha. There is every tendency. Enemi ihe ahụ anya ugbo abụọ mara na ọ takada agaghị na-eme gịnị install. Inene dama na adọiri n'ime ebe ahụ. Ị ga-ahụ fanta, ị ga-ahụ ngwongwo na ngwongwo mara na etechigwo ihe na ana emegwo ritual na that first section. Mee second ritual na ebe ahụ. Ihe ahụ mezie ọghọ otu a na-aba Scott. Ha na-use the energy of those people. Ha gbuhuru di ya. Kechie mmụọ ha. Were na manipulate physical world. Ịnọkọta ihu onye enwe were ya na-eme gị attack na nri che na onye enwe. Meanwhile onye ahụ anana. Ịghọtago? Ewere ya na-arụ ọrụ familiar spirit. A na-asị gị na mmụọ ha na-arụ ọrụ Indian queen gịnị nwana Chineke kpọrọ ọkụ. Imagine. Ịkpọrọ nwa akwụkwọ mmadụ gbuo. Kupụta nke gị na-asụ agwachikwa oke abịa ma ya chekwaa ya. Ịmana the truth of the matter wụ na ihe nji sisi screen kwe the whole young generation dibia ndị a bụrụ egwu ha na-atụ m. Egwu ha niile na-atụzi m. Ịghọtago? Ị ga-ahụ onye ma na ọgba ha ọsọ agwụ onye ha akpa agwụ ọ nọkata ozugbo ọghọ na dibia ọrụ gbagwuo ọrụ ozugbo ebutegwo mmụọ mgbe ị na-abatazi na chemba ya kpọọ mkpo esi ka ezi mgbe nke asị dibia kụrụ mmadụ na awụwa dibia ntọ na ana asị na-ekwe mmụọ kụrụ ya dibia na osi ikwu nne ya ma ọ na osi ikwu nna ya na-ekwe ebe okwu mmụọ ahụ dị ma ọkwa na ndị ụka ebebie na okwu mmụọ ahụ ebe a na-ebujeziri ya n'ebe dị otu a mana suddenly ị ga-abata n'ahụ na mmadụ ebuo na arụsị buo more than 30 na one chamber. Hey, mmadụ ọya ahụkwa biko mmadụ ọya ahụkwa atakwa m ndị sị let's go back to our root ọ bụ ihe ata m hụ ụta onye ọbụla na-ekwu ka uche ha mana mmadụ ọya ahụkwa biko gọọmenti ọ bụrụ na unu amaghị ka esi eme ihe dị na ya get me involved bidokwuo nna m nwa agbeghị na enwekwu ebe m nwe eche mba nwa mana omenala pụrụ epu na be nna m. Ịghọtago?
si bidokwuo na mụnwa ka nyere unu aka bagasịa be nda ka arụ ọnụ forensic examination ma ihe niile ha dọbara adọba because mmadụ anya ha ebu isi na-achọ isi o mmadụ anya ha isi ga ya ha adịrị chọba isi iji achụ aja ọwụ na eze anị ji onwe wee mee install mmụọ ha asị nwa ya febezie ya o ekwe m ghọta masị na ọ chụọrọ nwa ya aja but at the same time I will stand ka e destroy kwadata ọta maka ọ ka ga-ewekwe mmadụ mfuche onye ma onye ọya awụ nwa ya onye ma onye ọya awụ nwa ya so nke ahụ wee wụrụ ụka wụrụ inu biko gọọmenti take note all these modern dibia enidiri jerache mba onye ọwụ na one by one na-eru anya maka na enwere mmadụ dịka eze anyị 1001 a na-ahụbịa na onye nke ya kastịrị ka ụwa kpụ n'ọnụ onye nke pụtara ihe ka ụwa kpụ n'ọnụ and don't be surprised na ihe rapụtara eze anyị ahụ ị hụrụ awụkwa ha obere nwa aha ha ji ekpụrụ maka na otu ahụ ha si kpụta obere nwa aha ka ha si wee kpụta ndị mbụ ha kpụtara mana ana m agwa gị na enwe ihe a na-akpọ iko ojuju iko mmadụ iju iko na-eju eju maka Chineke ọwụ na ị na-eme ihe ọjọọ ọwụ na ị na-eme ihe ọjọọ ihe a m gwa gị market iko na-eju eju Igbo ji si na ụbọchị niile wu nke onye ohi ofu ụbọchị nke dị nwa ụlọ a day will come when you go you no return. Ịghọtago? And that day ọ ya wụ day of judgment, the reckoning day. Enwe ike ha omekọtara ihe ahụ na gbuo ma ndị aka ha dị ọcha n'obodo ndị ha na chi ha kwụ ndị ha na chi ha dị na mma egbuo ha n'ike chi ha wee bi n'ihe ọgụ ọ ya wụ na a na-achụwagwo mmadụ ọsọ bife ejide eze a na-ekwuru nye ọrụ dị sị na onye ọbụla ana na-achụ ọsọ enweghị ebe ọ gba eje ọsọkwa gịrịgo n'elu osisi ahụ ị nọ n'elu ya pụrụ n'ala you run to nowhere aka ga-akparịrị gị and ịhụgo n'ihe immigration officer jidere ya na ya kọga ka esi jide ya ka esi jide ịhụgo ya na immigration officer kọga ka esi jide ya iwe mara na ihe ahụ dị very spiritual ọ gafere obi itinye na bọda niile wee rute ebe ahụ mmụọ kpara na ebe a ka ọ ya wụ na ya ha ananahụ nke na ị ga-eje ka ije zaa ajụjụ ihe i metere ya wa arụ i mere ka ị kpụọ ya ndị a na-achọ m achọ ozu ndị ahụ a na-ekwu okwu na mmụọ na-aṅụ iyi na-akpọ ọkara ete na ndị be m na-achọ m ha amaghị ebe m nọ nwoke ahụ egbuo m nie m n'ala doo aja ana chụba ya aja ana gbara m ọgụ otu a ga-akasi kpara eze ana if you interpret it spiritually ihe a na-agwa gị wa na tụpụtara ya because egbu ya nkịtị ọ ga-eme gịnị ọ ka ihe nikwe nwa nke ahụ enweghị ya ahụ ya arụrụ na aha rụchaa ya eje gbapee ya unu a na-eme mmadụ dịka m ọpres si na m enweghị ego eji arụ ya abịa mma na evu ka unu na-eme na crime ka unu na-akọmit na atrocity ka unu na-eme otokoto ha akacha modern generation dibia saa ya mma nkwuo ya si weta m ka egbuo na ụmụ onye omenala Chineke kpọọ unu niile ọkụ gee ntị gekwe ntị o ihe ahụ ngwa gị dịkwa n'omenala arụ ahụrụ gị ngwa gị dị n'omenala dị n'ụka enwe so many pastors who from entrance of their church eniri ihe at the middle of the altar eniri ihe wụ ha bata di ya ose na aba na-akọziri ha akụkọ ihe ha na-ezi ụwa ọ dịka ha ọnụ na ndowe nna ahụ ọnwa ịghọtago ha dezie ha agwa gị na Jizọs na-ezighị ya in the name of because na ekwuru ya in the name of Jizọs onye ọ na ya eti emem betu mụ nwa Fenfe Pericoma gwa gị na ntị chiri ndị ụka ahịa echi m maka na nrute dị enwe ihe wụ ime eme mụ amara na the power is not natural, it was borrowed. The level ndị be ha ji seek for power dị too much, and at the end of the day chọpụta na spiritual power ahụ ya solve the major problems of the world. Na mgbe iji ebute nke karịrị ka nsogbu karịrị gị bidoro ihe ahụ eze anyị bukọrọ ha ma Chukwu kere mara gị na-abụ if you are succeeded check the next 2-3 generations ya ka ahụ ya adị ha check the 2-3 generations ya fọda ka ahụ ya adị ha ha ga-akwụkata ụgwọ ihe a nna ha mere kwụkata ụgwọ ya jekata be dibia kpụkata arụ a na-akpụgharị asị na arụ nna metere ya ama na eze anị ha wụ nna ha na-ekwu metere arụ ahụ ya ama na ndị a metere arụ ahụ a na-agwa gị but I'm happy na ha jidere ya so that the evil he did on earth will live with them. You have to pay for it ka ụmụazị ahụ dị free. Ogege ntị nwunye eze anyị I am suggesting na gọọmenti jidekwuo nwunye eze anyị maka na onye ọ na di ya na-eji ije ndị eri
kwesịrị ịma ma ọ ohi ka ọ na-ezu ka klọb ka ọ na-eje. Ịghọtago? Onye ọ na di ya na-eje ije abalị o kwesịrị ịma ma ọ ohi ka di ya na-eje na ndị eri ka klọb ka ọ na-ejebe. Ekwesịrị ijidekwu nwunye eze anyị jụọ ya ajụjụ mee ya interrogate ma ọ bụ na ya na nwaanyị bi n'ụlọ ahụ. Ịghọtana? Mụnwa Fenfe Pericoma nwata toro na ngada nna ya na-ekwu ngwakwa gị n'otu aka ahụ si je ejidekwe ndị ụka na enwere ọtụtụ ndị pastọ enweghị Chukwu gwara ya ọwụ na enweghị ihe Jizọs gwa ha ihe ahụ ha ji ezi ozi wuru ose na abụ were amụsụ eriri eri. Ịghọtago? Ọtụtụ n'ime ha wee jekwu dibịa gbaa afa uti aha ha ji bịa ha nazie ha ebuo ya ka amụma ụwa na-akụ aka. Nna my brother ịma nụ na dibịa ama gị chọọ something mee na chọọ something mee onye ọbụla ya arụwa dibịa n'ụwa dịrị. Does it mean na onye ọbụla wee traditionalist ya wee native doctor? Like asị na mmadụ wụ pastor duto nọ pastor ọ ga-awụrịrị dibịa. Asị na mmadụ wee Christian duto nọ Christian ọ ga-awụrịrị pastor ma evangelist. Mbanụ amakwa m ka m si ebe arịrị ihe ahụ, amakwa m ka m si ebe ya ebe, mana ihe nnọwo o metere ya buru ogbu nwa achọ nwa ya ebe na biya onye isi m na-awa aja eji nke wee chụọ. Amanụ m ka mmadụ ya esi jebe jekuru na biya asị na amụrụ gị ijewere onwe gị ọrụ si n'ọrụ huo. So many people has got lost in our land today. And ihe anyị na-arụ aka na Fulani maka anyị mana Fulani bi n'ọhịa anyị. Beta anyị makwa ha na Igbo so eme onwe ha. Nji wee si jee na-eru anya ebe niile. New chambers ndị a na-ebuild ka amara ihe eji eme install. O mewuru na ndị a na-ehu ehu n'obodo a Igbo be anyị na-ebo Fulani ebo ndị ike nọ na be anyị. Na aka ndị be anyị dị na ya. Ọwụrụ na eji ọga gedo ntị ka ngwa gị ezi ụmụ agbara eji mmadụ wee hiwe n'obodo erikakwa. Yes, and agbara ahụ eji mmadụ hiwe na-akpa aja ike. Ị na-anọ ya asị maka na onye ahụ egbuchiri ya n'ike ezipụ ya ozi ọ naghị egbu oge eme maka na ọnụma dị ya n'obi arịrị dị ya n'ime. Ịghọtagwo? So gọọmenti niile inebe anya na ya. Mụ awa onye omenala hụrụ ezigbo omenala n'anya na-ejighị omenala egwu wụ idowe n'igwe dowe ụka idowe n'igwe dowe omenala mụ wee were omenala si unu jide n'igwe na nke eji n'aka na aka agụ ya betụ aga m akwụ n'ezi omenala. Ịghọtago? Maka na mmadụ kpụrụ m otu a ha ghọgbuo m otu esi ghọgbuo dama mkpụrụ obi m enweghị ike izu ike ruo mgbe justice bịara, ruo mgbe nteke revenge, ruo mgbe aja ana gbara m ọgụ kwuoro m okwu o wee wụrụ ya wụrụ ụka wụrụ inu. Now Igbo ndị be anyị ihe emebigwo. Kedu ebe ihe si wee mebie? Mmiri si n'isi wee gbarụọ. Traditionally obodo anaghị echekiment ihe na-eme na be ha. So many president generals anaghị take time ga through their communities mara ihe na-eme na be ha. So many ndị eze bichazi na township ihugwonu ha ka eze anyị nwanne si wee sị gị na eze ka a na-azọ na be ha wee setie up which ndị ihe ahụ ị hụrụ ọ wụrụ eze ka a na-azọ no set up ka emerie ihe a. He will escape. The spirit of the land must certainly vindicate him. Ọ ga-enye the little root ka o wee mee escape. Beduto n'aka onye ahụ adịghị ọcha. That's why onye immigration ji wee nọkatakwa chụba ya with machine je jide ya. Ịghọtago? Mmụọ nọ na na-achụ ya. Mmụọ ahụ kwa mmadụ ka ọ ga-eji wee rụọ ọrụ ahụ ị hụrụ. Ọ gaghị apụta na mmụọ bịa gụgba ịzarị na ọ ga-aba mmadụ n'ime kpakwa ike mee ihe ahụrụ anya ọ na o wee wụrụ ya. So many type of people. Ọ bụrụ na data eze anyị na-succeed wuru eze na ana eze agụ ahụ. Can you imagine the type of king ọ ga-awụ? Gwagodo onwe gị ke ụdị eze onye anyị ahụ. Mmadụ akwụkwa na ahụ maka na onye nyiri nwaanyị dị ime na nwa obu na ahụ na ndụ ịdị ka gị na ya na-abụkwu okwu mebe argument na cabinet ị nwere ike iwu overnight. Such person is an evil person. And ihe ị hụrụ dị n'ọtụtụ obodo Igbo na-efe ego too much. So many people nyegwuru commentaries about that man na-ekwu ka ha si akwụ iri ugwu maka ego ya. But nobody worried to know the source of income. Nobody worried to investigate what is behind the things onye ahụ na-eme. Mmadụ na-ana otu a na-aka ndị Igbo si echi ofe ka eze. Ọtụtụ obodo ihu ndị eze ha they don't know the left and right. Ha ma custom, ha ma tradition, ha ma culture. Enwere ebe njere show na December period rutebe eze o were gworo na-aga ọjị gọchasị na ha Jizọs nnenebi. That's ọjị gworo ọjị Awụsa ka iji agọrọ ya ọjị na Igbo.
were ya kpọcha nna gị asị ha n'aha Jizọs. Ha nye m ọjị nsị na maya ha ata. Ajọ m maka gị na I have to put him right. Eze ka ọwụ, yes, awụghị m eze, but ikwu amaghị ibe ezi ya. I have to put him right. Ịghọtago? Ọ correct kwuo onwe ya immediately. The kind of people anyị na-echi eze anyị agwagwo gị na eze ka a na-azọsa etie up. Can you imagine na eze agụ nọkọtara chi onye eze? Ị mara mmadụ agwụna na obodo ahụ? A ga-atọkata mmadụ na ana eze agụ chi ejie tọrọ bata neighboring village. Onye ahụ ga-enwe gang of kidnappers. And ọ dị n'etiti so many ndị eze. Ọtụtụ ndị eze erecha na obodo. Ndị ha resịrị gọọmenti, ndị ha resịrị ndị ike ka abịa mewere ha kesi. Duto gị na ha wụ agahụ. And obodo mana onye awụ agahụ bụ duto na onye enwe n'ego. Enweghị ya apụtakwuo na ọwụ agahụ. Unless somebody like me na-esend him na ego ya ha ga-apụtakwapụ ya nna n'ihe ọ sọkwara agahụ. Ya yichie n'akwa ọhụrụ, sagharịa ahụ, tee ude ka ọ maa mma dịka mmadụ. Ine ya na ikiri ọkpa ihe ama na ọ na-eje aja ije. Yes. Eze anyị mgbe anyị Igbo fọlụ apart, mgbe ndị Igbo hapụziri ime ihe a na-akpọ traditional throne abaizie na eze autonomous. Enwezighị eze aka ji ọhụụ maka na ọhụụ na-egbu egbu. Ha ma na onye menu ana na ọhụụ ya egbu ya. Ihe anọziwo gịnị ọzọ autonomous. Ije ezo eze ije gọvanọ. Ọ na gị na gọvanọ dị na mma. Sitting gọọmenti enye gị mkpara ịghọ na eze like that. Yeah? Sitting gọọmenti enye gị gịnị? Account enye gị staff of authority echiwagwa eze. Otu a ka ọ dị. Anaghịzi echeki ma onye a ọ dị qualified in character iwe eze. Anaghịzi echeki ma onye a ka his genuine source of income. What good has he done to the people of the community? Onye eziokwu ọ dịkwa ya n'ọnụ. Kedu onye bụ nna ya? Maka na nwa ehi nna ọ ehi nna onye wu nne ya. What is the good record of the parents? What is the good record of the parents? Echeki lineage onye ahụ si na ya, cheki agbụrụ onye ahụ si na ya, cheki their record, mara ma onye a ọ dị wọdị ihe eze. Onye ọma omenala be anyị, onye ọ dị accustomed to our tradition. Nna kedu ka agwa onye a dị? Beto nwe na-echekizie ọ ijikwa ego wee bata. Ijiri ha na ego bata n'ala Igbo. Echie gị eze. Echie gị nze. Chie gị ọzọ. Ọkwa ofu onye ichie gbara n'efere mba ụwa ebe ọ na-edina nwunye mmadụ. Ha na-emere onwe ha vidio. A na-akọ ụdị ihe ahụ akọ n'ebe onye echichi nọ. A traditional man asara ire duo n'iyi ọrụ. Makwana ihe eji asa ndị ahụ ire mgbe gboo dị nnukwu omimi. Ọ maka eziokwu. Maka mmadụ ịkwụwa aka ya ọtọ. Then ị nọkwa na ị na-eme dị arụ dị proud ti kamera na vidio onwe gị ebe ị na-edina nwunye nwoke ibe gị. Ihe mana ihe a na ji egbu mmadụ. At the end of the day, onye ahụ kwa ka okwu ichie na be ha. Maka akpọ na m kọ mee verifications. Asị na enwere omenala asị ya. O mechaa dị omenala. The dent ọpụọna like the sacrilege he committed. Has it changed? Ichehuru n'internet anaghị echehu ihe. Na ihe ọbụla gba n'ihu akwụkwọ in the next 50 years. Ịchọkwa ya ịhụ na enwe even otu ahụ Mark Azụka si save ọrọ gị ka o si wepụtakwa ya nye gị. Such category of person ekwesị ichi echiche, ekwesị inye ọfụ obodo, ekwesị inye any title dị reasonable na community. Mgbe ọ dị ụtọ na o nwere ike o ji ego nọ na kabas ndị mere obodo adịghị mma. Ewere nze ma ọzọ nye ma ọ na nwa ya kpatara ego. Enwezi onye na-echeki integrity na ana Igbo be anyị. Ọchụgbahụkwa ihe ọjọọ. Ọchụgbahụ ihe ọjọọ. Anọkata akpọrọ ofu agafu. Ịma na egbe ka ọ gbara na Malaysia akpata ego. Ịkpọrọ ya ihe okpu eze na village. Si ya chiwe obodo. Ekpere ma ndị ya na ya bi na Malaysia ma na onye ahụ egbe ka ọ na-agba n'ọtọ gre. Na onye a na-aka ya adịghị ọcha, onwe genuine tin omega. Na onye enwe genuine source of income. Kedu ihe mere respect? He will come and influence the land. He will come and influence the community. You got to go? Otu ahụ eji eze anyị ha, so many stories will still come up maka enwe so many indigenous of the land. Indigenous of the land. So I work on this crime or committed, on this evil meren. You got to go? The confessions will still be coming out gradually. Ndị mmadụ na-amụ ihe meren. Okay, chere. Ndị mmadụ na-amata ihe meren. Ụwa sepa aka na ajọ ihe. Hey.
anwụọ ihe njikwere ajọ mmụọ na ajọ mmadụ wa ọhụ ogologo ndụ na ahụike ọ bịara egbu m ya egbu onwe ọkwa nna m kwuru ya na-egwuzi ọ bịara egbu anyị ga-egbu onwe ya ọ bịara egbu anyị ga-egbu onwe ya ọ bịara egbu anyị ga-egbu onwe ya doo aka m dọcha ọ bịara egbu anyị ga-egbu onwe ya ọ bịara egbu anyị ga-egbu onwe ya ọ bịara egbu anyị ga-egbu onwe ya doo aka m dọcha ọga onye ọ na-abịakwara igbu m ya egbu onwe ya ọkwa ọhụrụ ogu m jiri onye ọbụla. Now I want to say something. I want to say something specifically. Akwe hụrụ ime m ordinary local government chairman, I will talk of more of humanity than no more religion on that. Kwe hụrụ religion has divided the world. Religion butere atrocities ihe niile a na-agabiga ọ religion okwukwe ekwenye na nka ekweghị na nka ọ ya bụ ya enweghị onye chọziri iti ya onye ọbụla na religion ka ajọ ihe kacha eme n'ụwa ọ bụla agwa gị ịghọtago otu ahụ eze anyị gburu mmadụ ha gbusisi ya nie ịjụọ ya ọsị gị na ọwa onye omenala onye ụka mee nke asị gị na onye otu Kristi worst come to worst ịhụ ndị ụka ya bịagwa gị touch not my anointed and do my prophet no harm, don't judge the son of God ka ọ gịnị nwanụ tonda ga-agbagbu ndị tonda ga-agbagbu ndị ime m chief judge echi ntụgbu ha na mkpọrọ ha aga mkpọrọ never to return in life enweghị ị ga-esi never to return life jail permanently with hard labor. That's njide pastor ebe ọ na-commit such heinous crime of murder same don't judge man of God touch not mine gịnị ya na-abụ ego ọ na-accomplished immediately you will go to jail and rot there with him. Chineke akpọ gịnị ya na-abụ ọkụ dia ịghọtago. Because if you were the same person ebuchara, you will seek for justice. Bunde ba ekene m unu ihe m bịakwara egwu ụwa ma akwasa ahụ ya mara onwe ya onye ọwa na wepụ aka na ajọ ihe na-ehi ụgwọ ya ọkwa ịhụrụ ụwa nna m gwara m na-eji omenala eme ajọ ihe njụọ ya maka gịnị ọ sị m na aja na mmụọ nwe ikpe na mmụọ nwe ọrụ mmụọ nwe nkwụmọtọ ndị ihe ọ na-ekpebi ikpe nkwụmọtọ ọ nna m mere ka m mara na enwe onye na-eme ajọ ihe na omenala ga last 5 years without aka ịkparị ya na ana so far na ịzọdoro aka na ịzọdoro ụkwụ na ana you cannot last more than 5 years aka akpara gị ịghọtago kedu ka aka ya esi kpara gị ị nwere ike ime first year succeed ya mee second year succeed ya my brother hụrụ the third year ime ya escape chere ya na 5th year ọwụdo the fourth one mmụọ ya negara gị anya na nke ise ka mmụọ ya ejide gị zie ụwa ihe ị na-eme gbaga ọtọ ha hụzuo gị the disgrace are the much. Ọ ya mere so many people nkụchara ekwe n'ịntanetị nkụ ha nna gị mwepụ anya ọ dịkwa ka ọ ya dị mmụọ kwakwa m na m gwakwa onye ọzọ ma agwakwa gị wepụ anya na-echezi ụbọchị ahụ m ga-agwa gị ọkwa m gwara gị agwa and ọtụtụ n'ime ahụ m maara ekwe mkpọrọkọ ọnụ ịhụgbo ihe ha dị ije na-eje ha na-agbazi egwu surugede. Enwe onye nke m gwakọtara okwu ya na a ga-ede his rise and fall na akwụkwọ as an honor to as a novel or textbook for the younger generation to read and learn lesson. And don't name man ma yochukwu amara n'isi esi nye second chance. Ịghọtago si nye second chance. Ọ bụ na mụ amaka mana ihe niile nwere limitation nwanne. Ihe niile nwere limitation. Onye ọwa na-wepụkwa aka na ihe ọjọọ na-ehikwa ụgwọ. Ọkwa onye nke pụtara ka a na-ekwu mana amaghị onye nke ya apụta echi. But I urge the government ha nebara ndị modern dibia anya all any dey move from chamber to chamber sanitize ya run off forensic examination n'ihe niile adịdị ya nke ọ na-adụrụ anya na ọhụ ehu na ọkụkọ ka ha ji hiwe na okpokoro isi mmadụ ka eji hiwe ewere okpokoro isi dibia wee mee gịnị kpụọ dị arụ very simple ajọ ihe a na-ana ngwa ọ bụrụ na ihe emie unu eti just nye m tii ma I will help you and do it ụdị ka agbara ọwụ ọsọ ya bute dobe di ya ọ gbasara m ya doesn't concern me. Ọ just si nweta evidence gbakwa mbọ hụ na aka gị dị ọcha mgbe anyị bịara aka gị adịrị ọcha ọga you are going in for it ọ baghị uru na ị na-ekpere aja na-eme nke ọzọ nwoke si na ya ji ọhụụ nwaanyị si na ya ji ọhụụ onye ma onye ji ya so whenever ejidere gị na such evil heinous crime it means na iji ọhụụ na-eme arụ that means the authority the grace anọghị you the power anọghị with you. Anyway nsogbu adịrọ Igbo mụrụ nze m ọzọ ịma na nna m sị na ụbọchị niile wụ nke onye ohi ofu ụbọchị nke dị nwe ụlọ Igbo ndị be anyị ya dịba atụcha agbịrịgbo dị na ajọ ya nwe ajọ ya gbara ọtọ
akọwa ka esi igba abalị ọya dịka ọwa akwa nne, mana ama m na aka nwere ndị ọzọ akụkọ a ya ebupụta, aka nwere ndị ọzọ ihe ike ka ga-eme maka ajọ ihe ha na-eme n'Igbo be anyị. O nwero den ndị be anyị dum n'aja. Nna m si na ihe bụ ụzọ anaghị ekpe azụ doo. ịmana tata awụ Biafra ndị ụbọchị anyị ji echeta ndị nna nna anyị ndị jere anyị ọgụ nwụrụ n'agha, ndị gbara mbọ ka anyị wee biri n'ebe anyị bi, ndị ike ketara na anyị ụjọ na-ere na ntụmaka. So many of the people na-ere ana n'ala Igbo be anyị amaghị na enwere ndị gbatara na ha na-ere, but they came up to inherit it. Ọ dị ha ka ọwụ ka ụwa dị. Nna m gwara m na Chukwu ekecha n'ụwa ihe niile o kere ka adịrịgwo na enweghị nke a na-ekegharị. Mmadụ ka multiply, but we hụrụ ana doesn't multiply. Eke na ana ọzi ebe onye si mee inherit, ebe onye si gote, ebe onye si gbata mbụba obiri. So we must respect that our ancestors, we must honor them. They took a brave decision for us. They took a risk for us. Ihe ndị ahụ mere ahụ ihe onye ọbụla ya emenwu, maka enwe onye asị aha ya bute egbe na ka echebe anyị Igbo ya ekwe bute. Onye ọbụla ya agbawa ọsọ zebe ndụ ya, mana ndị a agbaghị ọsọ ha ezeghị ndụ. So many has fallen. Ọkwa na ndị anyị hụrụ Mezaya nke anyị, ọha nwawo ndị nzọpụta anyị. 90% of anyị Igbo ha cannot lay down our life for another person. But ndị a niile hụrụ a na-amụ ọnụ today, they let their life down for us. Ha jere ọgụ maka mmadụ dịka mụ na gị na-abụ. Ịghọtago? Ọ ndị ahụ ka anyị kwesịrị na-akpọ Okeke dị asọ, Okori dị asọ, Okahọ dị asọ, Okonkwo dị asọ. They are sent, they are sacred, at least for defending the territory of their people, for standing to defend their lineage, for standing to fight for their tribe. Ekelekwere m Chukwu Okike abịa mana agha ahụ niile ericha ha iwu Igbo niile, ma nke a na-anụ mgbe ahụ ma nke aka na-anụ ugbu a, anyị anwụcha ha. Ndị Igbo ama nwụchakwanụ. Igwe atụrụ dị ka igwe dibịa, ọnwa anaghị egbuchi igwe atụrụ ofu ụbọchị, ọnwa nakwa ha na-egbuchi igwe dibịa ofu ụbọchị. Ya bụ ihe dịwa kene, ya bụ ihe dịwa kene. Enwero ụbọchị nta ya achụ na Owere nchi, mana ihe nna ya Chukwudo ya mezienụ ka na dị mma, na ọ maragwa ihe wụ mkpa anyị Igbo, ya mee nna anyị ya ka ọ ṅụzuo oke, ka Igbo nọtara onwe ha, marazie ka ha si achịkwa onwe ha. Enwekwe na onye anyị na-aya ya mara na ọya ka anyị na-aya, karịa na agha dị n'ihu, agha dị n'azụ, agha dị n'ogwu, agha dị na ndịda. Chukwu ya mee ebere ya were aka ya gbuo ọgụ. Ma Igbo ndị be anyị Chukwu na-azọkwa na-azụ onwe ya, anyị ebilitekwa kwụrụ n'ụkwụ anyị chụwa ihe na-achụ anyị. Ịghọtago? Onye atụ na egwu, onye atụ na egwu. Ị na as much as na ị na-eme the right thing, ị need ihe ịtụ egwu. Egbugodugu na ya, posterity will remember you, history will remember. Ịghọtago? Ọkwa ka nsi hụ ụwa ka nsi agwa gị, ka nsi hụ ụwa ka nsi agwa gị. Udo dịrị unu ụmụnne m. Ana m agụkwa na onye ọbụla ọfọ ogologo ndụ na ahụike, ọmụrụ ụba na udo nke ezinụlọ. Onye jebe ọya ejeru, onye naba ọrịa anarụ. Ngwa onye ji eko na ụdị dị mma ha akwanahụ ya, mana omensi omeaja nọ n'etiti anyị, aka nsi na aka aji ya abịa ọnụ. Ogbu isi achọ isi, a sị m ọnwụ nwa akọkwana na biya, maka na onye ọbụla gburu nwa mmadụ ekwesịghị ikuru nke ya. Ịghọtana? Ekwesịrị ka ọkwa nwa hụ ka ọnwụ nwa na-adị, hụ ka arịrị nwa na-adị. Ịkwụcha ụgwọ antinental, nekata nwaanyị ahụ ime, na-enye ọmụgwọ, amụọ ya, egokata milk, zụkata nwa, otonite mmadụ ibe ga-ewere ya nye na ndụ ma ọ bụ chụọ aja. Nna ya emekwere m maka ya m edinwu. Ịghọtago? Ayakwa m edinwu. Onye asị na mgbaghara, forgiveness ga-akwụkwọ abomination in my dictionary when you do such a thing to me, maka na agaghị m eme nwunye mmadụ. Udo dịrị unu ndebe anyị, ekene m unu, ekele m unu. Nke onye na-eme ya gazieri na ụdị dị mma, nke onye na-eme ya gazieri ngwanụ ka ọ dịwakwa na ụbọchị ọzọ ohere ya adịkwa, maka na nna m sị na anaghị ebe abụọ eme. Nwoke buru egwu buru uche, egwu echighịrị uche chuo ya ụra, anaghị achịrị aka na aba wee n'ọnụ. Ịghọtago? Ọkwa emepụ otu eme ibi ya. Ka ọ dịwa na ụbọchị ọzọ anyị ahụkwa. Udo dịrị unu, udo dịrị unu. Ngwa na ụmụnne m, ekenere m unu isonyere anyị. Onye ọbụla gbasakwa ozi a ka ntị nụrụ ihe ekwe kwuru, unu ga-adị.